Center for Research in Igbo History and Culture. Today is Saturday, the 8th of May 2021, and we are here at Okija in Ihiala local government area, Anambra State. Research Igbo History and Culture. We are here at Ihiala in the Center for Research Igbo History and Culture. We are here at Okija in Ihiala local government area of Anambra State. The second of Okija in Ihiala local government area, Anambra State. We salute you.
Okija, Enyinu. Okija, Enyinu. Okija, Enyinu. Okija, Ana-egwu Atara. Okija, Ana-egwu Atara. Okija, Ana-egwu Atara. Nzechie na anwụrụ. Nzechie na anwụrụ. Nzechie na anwụrụ. Ifo na-agba agbamnkwụ nke taata dịkwa iche. Agbamnkwụ igwe na-abụ bịara ọ na-adabata etu ahụ. Mana ịfụnarụ na o meeli ya anyị na-abịazi ụmụnne ya na-ewetụtere anyị mmiri ya dị edo anyị ahụ. Ụmụnne anyị kedu nke ebe ọ nọzi pipeline ka ebe ị nọ ha na-ewetụrụ anyị mmiri ya edo anyị ahụ. Gosi anyị n'ije nwaanyị ka anyị bịara maka ije nwaanyị bụ ije mmiri. Hey! Among you are looking at it. Ibu nwere ka nwunye ya nọ ebe a. Onye nwere n'aka ekpe ma. Biko ahụ unu bịara unu. Ahụ unu bịara unu. Ahụ unu bịara unu. Igwe nwunye ya nọ ebe a gbakwa obere igwe. First class igwe. Ọ bụghị igwe a na-ezo ezo. Ọ igwe nọ na kansụl. So ọ bụrụ na unu na-eme eche n'ọnwa ntọntọ igwe, ọ bụrụ obere igwe. M na-enye ya efe maka na onye nwere ike ọma ihe ọ na-achọ abịa ọtụtụ. Anyị egwunye na-asị ka nna nwe ụlọ mee omenala. Anyị afọ bịa narị omenala na-emezi. Onye ka anyị ji ibu anyị agbakọ tilezie ka unu mee omenala ụfọdụ. Anyị anọkọtazi mere nna nwe ụlọ omenala na-emezi. Ọ bụrụ ọ bịa n'ụtụtụ kemgbe ụtụtụ ka mụ na ya nọ. Ọ fụrụ ya ma ọ nọ kemgbe ụtụtụ ka ọ nọrọ be m. Eji m na-apụrụ m ya n'ụtụtụ. Ya nwee ndidi ka ebe omenala ka ewepụ ihe n'anụ maka ọ bụ ihe niile ka a na-eri n'anụ. Ewepụ ihe n'anụ ka onye ọbụla wee nwee ike iri ya. Nke ka anyị na-asị na ya nke ka anyị na-asị na ya nke ka anyị na-asị ya ọ ga-ekelezi ụlọ ụlọ maka na ọkwa ọdụ igwe ihe nsụpụrụ ka ọ na-eri. Ịma na a na-eme ememe okporo ezi iwu atọghị ya mma na ọ ya aba isi. Eme okporo ezi ihe iwu atọghị ya mma na ọ ya aba isi. Onye tetara nyocha imere ene ma ọ bụrụ ndị ebeke ha. Ọ ya agwa ya etu obi dị ya taata. Ọkwana ihe ọ chọrọ wee bịa Ọkịja. Igwe ihe gbara ihe kpọtara gị Ọkịja. Gbazi ụmụnna ka ebi igwe ihe ị chọrọ bịa Ọkịja. Ọma mụ ụzọ ka ị na-efu. Ebe ahụ nke eze ebe a ka ọ nọ na-egbuke. Ọ na-emegharị arụ ugegbe ọ na-egbu.
Ndị ọkịta ekele elu eze na ọkịta eze na ọka ije ọtata ka m bịa wee maa na ọkịta bụ ọka ije ebe anyị ji wee mara ya bụ ọkịja mana abịazie ọ na-akọ m nọọ ọka ije ana dịka o si wee kwu anyị na bie kemgbe na-eri na-ahụ o nwere ụdị ndị ewepụtara na bie tata ọsị anyị na-adụ ogwe otu onye ka eji ya mara ọkịja anyị wee na-eri wee na-ahụ ọkịja ekele m ụlọ eze oge ebidoro ije a nwanne m nwoke m tọrọ na nne na nna bụ Joe Emeka Joe Jamaica eze ahụ obi na Port Harcourt onwe ka o si wee dị o wee chọwa iwe tọgide wee chọta na Ọkịja kwesị m na o nwere ụdara nya bụrụ ụdara chara acha ịdekwuo nwatakịrị anyị na-abịara ya hụrụ na mmadụ osiri ihe mmadụ ga-eje mba ejiri ihe ka onye esi eje mba so na owe gwasị anya nwesị na ụlọ akpara akpa ọchịkaba akpara akpa ha wee gawa n'iru so n'ihe anyị ji wee bịa taata mụ bụ igwe ji wee rapụ kingdom m nwere oke bụ kingdom royal kingdom bụ maka na ebe anyị fụrụ n'Ọkịja chara acha ọ chara anyị anya ha wee sị na anyị abịa ka anyị na unu gọọ ọgọ maka na ije di na nwunye ma ije ọgọ bụ ije mmiri ka ọ na-abụ na ọ na-abụ ije nkụ ọgọ bụ chi onye ndị Igbo na-ekwu n'okwu anyị mesie seremoni tata anyị duru nwunye anyị nawa mmụọ oke ebo anyị duru ya nawa ụfọdụ ibe ọzọ onye emere akwụsịrị ụgwọ eji ọka ya na-ejekwa ụgwọ ọzọ anyị duru ya nawa ịma na ụgwọ anyị jizi unu bụ onwe mbọsị unu chọrọ ego anyị nụkọta nwaanyị anụkọta ya maka ndị mmụere na-anụ nwaanyị ọbata mmụere tupu ọ na-anụ ọrụ isii ibu ya arụ eche nji mmiri nwere mmiri ụlọ asị mana anyị nwere ọmabala bụ nnukwu riba ka ọ bụ na eweli etinye n'ụlọ asị onuru ụlọ asị n'obodo anyị kere n'ụlọ ama m na-emelite gị ire mana anyị aka adịghị sins mana ikwe si na o nwere omenala maka na ụlọ mana mba na-asụ n'olu mana akwa ụkwara ụlọ obi otu na anyị ga-arapụ ka nna m nwa mesi omenala gọọ ọchị tụọ mmanya maka na ọ bụ na anyị bata ikezi anyị dị praịvụ nwoke mmadụ ekpere mmiri ekpere anyị wee nọrọ na-akpọfu ụlọ ntịla agụ anyị na-atụgo mmanya anyị wee bịawa iwe na-egbu ije anyị bịa funu bụ ije ọma ka anyị ga-eje tie ije ọma ka anyị ga-eweta eburu iru ụtọrọ ya amụ maka na nri dị mma ụtara dị mma kedu ibe ya eme na ụma nga na akpịlị anyị kere uru ya na-asị na ọ ga-adị Ọkịja mma ebido tata wee gawa na mụ na ike Ọkịja abụgoro ọgọ a na-agọ agọ bụ mụ na ya na-agọkarị because na anyị ga na-abụ na kansụl meeting na-abụ a na-eje functions dị iche iche so na mfụ ya n'ọgọ ka m ga na-abịa nyenwa na-akpọkwa m ọgọ gọdị na anyị ma ha ba Jizọs ezinụlọ ọhụrụ
unu bere ebe a bụ ndị Igbo eri akwụkwọ ọgọ nke so onye nke a n'ebe a bụ nwa di ala nke m ogbehi kulitenu ogbehi kerikwala mma ogbehi ya n'ebe a bụ nwa di ala nke m iche nne m nna m na nne ya nwanne iche nwanne so na ọ bụrụ ebe ụlọ batara abụrụ ebe obere mba ọ bụrụ obere obi ka ụlọ batara na ihu batara ihe abụ nnukwu obi ebe ha abụrụ etu ụlọ furu ya ka ọ ha ụlọ ga aka ndị ga aka ebe ga-etu aka ndị Igbo eriri Igbo ebe abụrụ obere ebe ọ bụghị ebe a na-ajụ asị na Ọkịja asị kere ebe bụ mpe ndị Igbo eri asị na ha gbara ọ nnukwu obodo ka ọ bụ ha bụ nnukwu mmadụ ha nwepụrụ mmadụ a sị nka njiri afọ ezinụlọ a wee kelee gị kelee ndị ụmụ eri niile dị ebe a ụmụ amaghị etu esi ekwu n'afọ maka ebipụ ụlọ na-adịwa ụmụ eri ekele m ụlọ ụmụ eri ekele m ụlọ ụmụ eri ekele m ụlọ si ekelezie ha si ha bụ onye Ọkịja anyị nụ Ọkịja anyị nụ Ọkịja anyị nụ obodo ekele nwere ihe ekele na onwe ihe ekele pụtara na ya anyị na-ekele ndị nwe iche ukwu isoro na Ọkịja tata ya bụrụ ezigbote okwu nkọcha ya ha adị ya tiri ebe a wee na-ana ihe ọkpara ube yi Ọkịja ya ha akaghị ajọ mmụọ anya ha afọ ihe ọjọọ ọbụla anya ha afọ amosu oru amosu Igbo anya ha afọ a sị m nke unu na-agbara ụzọ onwe onye ya afụnata unu ya bụ ihu emu na anya ọkụ unu kwuru moto na ihe emebi n'ụzọ amanụ ebe ọ na-esi amam ebe ọ na-esi ebi a sị m ndụ na-ahụ isi ike ofe abụọ ya dịrị ndị nyoyi a sị m na ụlọ alarawo n'udo ụlọ nwere inye igwe na ndị enyi ya si ụlọ enye ha ka anyị na ịgba ya nọchara ọnwazi ụlọ nwere inye igwe na ndị enyi ya si ụlọ enye ha ka anyị na akarịkwa elu nwaanyị nwere ihe kachi nwaanyị ịchọkwa ikele ya Nnabote na-ntị ezi kwụkwụ na-ekele m ụnụ na mmadụ ibu mmiri a na-emebi ibie adịghị izi wee ekele m ụnụ kedekwana oge si ụkwụ ụbịa nga ka mụnwa mara ihe iji rewe ihe a ya ụkwụ ji mmiri atọ dị akemekeme ama na itere ọnwụ ihe ọ bịa dịga asị okwuo akwụkwọ emena ebule ihe ndị a niile ikiri eme ọgọ m onye mmụrụ eri no gbogbo eri n'ọnụ gbogbo eri n'ọnụ ndị ihe uru jekọtara ịzụ mmefu obere ebe ọ bụla obere ije dị ya ndị ekwughị okwu kelebe nna m oge ekwuga n'okwu niile nwoke azụ ihe mmadụ ya gafere mmiri na-achọ ọdụ ọgwụ ugboro ana mụ ọbụla okwu ugboro ogologo mfụ n'obodo a Chineke enye nke ọbụla ihe bụbịa nga ogbe mmiri abịa aha abụla na-ewes Chineke eme ọgwụ ihe ya aba uru Jizọs Kraịst pụrụ oge egozi anyị site na nwa anyị